Ijele wa mama. King of the game. So, can you swim here now? One Paulina. I'm so happy that we finally got to St. Mary's. Yes. Oh, yes. We are going to push for that. No stopping. Exactly. No negotiation. The time of mercy and peace is over. It is over. Not begging anybody. Yeah. No amnesty. Nothing at all. All of them that are responsible for this thing that's happening in this community. Yes. Yeah. Yes, so. Oh, yes. Amen. Itenansa, Olu, Njaba, Nditoli, Okigwe, Isob, Imo State ni lasi. Unu ni ile ha me ya anwa, ya garikwa ru. Amen. Unu ko ye nu bi emekwene. Amen. Ala obodo anyị ga-adịrịrị mma. Oh yes. Anyị agaghị gbara mmadụ ọsọ. At all. At all. Unu agaghị ọsọ. Pụtanụ bịa nụ akụ unu si n'ọgụ na-agụ. Unu ga-alụ chọọgụ, unu lụcha ọgụ a, mbọsị ọzọ, unu wuo ọgụ unu na-agba ọsọ. Oh yes. Nwanne m obi mbụ pọlị na pọlị na esi akọwa nke a. Nenu transformer, na-egosi ndị tikwo na the future. Yes. Nenu transformer ndị mmadụ. Nenu transformer ndị mmadụ. Esuo ihe niile tụọ na waya. Mazinki. Mee ihe niile. Lanya MTN Max. Ebe mask eji receive this thing. Mask eji receive. How lose run? Have anchor good to everything. For everything. No go better for all of us. Everyone the can. Until you people come out and confirm, condemn this thing, condemn your son and everything he did in our land. Oh, shall never be well with you. Amen. Amen. Another land the can will come out from you and it will be washed. Yes. Emmanuel Kanu didn't succeed to sell your land, but until you people come and condemn this thing, tomorrow another person will come and do words from your place. Oh yes. Who name it to Hora? We for Kuru and Abia State. And I call here. Who know who need a Jesus here? Oga had to do number man to manage him and Amen. Oh yes. Oh yes. I can acquire Gibbon never negament. Ijele no mkpisha na nzacha na n'Igbo anyị. Ijele gbam. Video anyị na-echa kịta. Ijele no mkpisha na nzacha. Ihe Ijele ọ na-eme ọ dị mma. Yes. Ihe Ijele na-eme ọ dịrọ mma. There are two angles to everything ọ bụla na-eme. Which is Ijele, some of the words when they use the bad. Mana in order to resurrect ihe nwugolo anwụ, obodo nwụchagolo anwụ, schools abandoned, hospital, churches, infrastructure that are now gone and battered by problem of insecurity mba. If Ijele will be the one that will wake it up, fine. But in waking it up, let us find out who are those responsible. Indeed, the responsible for insecurity na Igbo, because to everything there are people benefiting from it. Somebody or somewhere may benefit in insecurity na Igbo, and you will not tell me that in Emaro. Then who are those people sponsoring it? Kedende di ya hoya bodo ha kudade ha chofi ya bake ko kpọtụ ọkwa ka osebekwa. Gotago. The only part na asị gị na Ijele na adịa is iwishi Maazị Nnamdi Kanu ọnwụ. And ị na-join forces with ndị Hausa onwe na ị na-join forces with ndị Hausa ị na-atụ aka sị oke na onye na ebe. At the end of the day, iji anga alụ ọlụ. Iwele anga alụcha ọlụ gị, ichofi ihe mewe emebi ihe niile na-eme. Ijele na-elu ụmụ nwanne ya nwe ebe na that is why ndị some of the things o mee ọ dị mma, yes, mana ihe ọjọọ o mere overshadow ihe ọma o mee. That is why ọ bụ gịnị 1 step forward 20 steps backward for him.
He is a 1 step forward and 20 step backward of a person. No matter your hobona and Ijele has been hated. Osokwa gimi no ma osokwa nya me ihe ni no ye osokwa ya today nyanya na igbo ni n'ụzọ nyanya na igbo ni n'ọkụ gbidi. Ijele has been marked in the red book of ndị hatilia. You cannot do anything about it. You gotta go. So in everything obuna na let us not take away the fact that cause that video here is still a fact. It's still a fact to show that there are some villages which go insecurity maybe. When you had equals insecurity at Emelina, Nigerian army contributed to some of those insecurity. I contributed to it because a man's in them mother, they jail more insecurity down. Hapo the higher men kezi hamankana zewa. Higher men kezi hanankana zewa. That is why you want someone do by ye and na fun hana bag and hausa. We call bolon dem bano logo. Ndame tulime mama or ndame tulime papa. So those things, some of the things we are collateral damage. So many people will become a fall guy and these things now. This thing many people you take it a fall. Because now somebody like me now na that place we can mamu henemen. We can be na agafe because I'm a man, I'm a muzo. Now it will never be me. But I'm just saying let us use a guy. Somebody we can agafe nuza aketa. And what on ya imago decide ako bulo kada na we that bunda no one ike. Believe you me, higher tag on IPOB member and higher buya. Because almost all the boys in that village are Bachagoso because now boys in that village the 20. How is it gonna handle IPOB members? Because now the people Anacho has blended into people. People Anacho has blended into people. So I na say kabaye dem ma. Ini the we pretend ye and nobody Ijele ye jena bija. That is the honest truth. Any day we put on ye and nobody Ijele ye jia. Hate him or like him. Mazinam the Kanu still holds power today. It's your own man. Zuenike. But in no hapataban. Then on Luzia or na sare dokobosi we no na beha na cause confusion on kie na me ne boy amana Tinubu ba wicked but no choice any president any governmental office call amana Tinubu ba wicked makachike mo na gana bo asare ni dia asare dokobo potasi no na anzo anything otilo o man onye na make ihe bo gina anu gangampe. I'm telling you, in the game of politics, I've been money even Buhari na amu Tinubu no. I'm telling you the truth. Which the things unfugo. Buhari na amu Tinubu no. I'm telling you. So kaine go kwa kaine ko. Biko no do onye obuna mu Ijele sanya patabazia. Before innocent people. Ebido bawani imi hoji we ejeme. Obuna mazen na ndekano patana for example Pagalia na those villages. His way value of person will bring and resurrect those villages back to life. Onwere ko yisi mazen na ndekano yisi pata today. Pagalia na abia. No na abia for 2 days. No Anambra 2 days. Whether na governor choro. Nichede kwa mgbe mazen na ndekano mgba obu uzo pata mgba ọ na-aga ndị police block wa moto n'ụzọ wolu moto ha block sa ụzọ ka moto ga gafe ka ha wee trap ya Maazị Nnamdi Kanu came down from moto welu ụkwụ na-aga ndị police gbazi ya one way na-achụzi ya wee but then all the go too late. So the only thing na-ekwu there bụ Maazị Nnamdi Kanu pụtaban onwekwu isi galia na those villages will not come back to life. Then onye ọbụla afụzikwa wite egbe n'ime ọhịa na-eme operation or na-eme anything ihe ekwuzi on whose order, on whose authority, on whose
iwe kede agitation ihe ọzọ ị na-emezikwa again ebe onye ji maka emela agitation na-apụtago and ọnọ na-aga free. That is when you will be treated as a common criminal. That is just the truth in all of these things. So believe it or hate it, that's the only thing na gwedebe unu. Ka ọ dịkwa I like ya kpọọ m ihe ha like ị happy or na ekuchakwa m.